anube ọbaba inobi mmadụ ihe Chineke gọziri ndị hụrụ ya n'anya abụdebi nga kọrọ gị eziokwu banyere Jizọs ọ bụ ezi enyi m dị mma kwesị ntụkwasị obi ọ bụ ya gbanwere ndụ m n'ozuzu oke mere m ihe adịghị enyi ọzọ pụrụ ime ọ dịghị onye na-elekọta ka Jizọs ọ dịghị enyi nwere obiọma ka ya naanị ya bụbụrụ mmehie n'ọchịchịrị ọ na-elekọta ọma ọ dịghị onye ga-elekọta ka Jizọs ọ dịghị enyi nwere obiọma ka ya naanị ya bụbụrụ mmehie n'ọchịchịrị ọ na-elekọta ọma. Ọ dịghị onye ga-elekọta ka Jizọs ọ dịghị enyi nwere obiọma ka ya naanị ya bụbụrụ mmehie m n'ọchịchịrị ọ na-elekọta mana Chineke hụrụ m n'anya ọ dịghị ihe ya ahụ ọ dịghị ihe ihe ọma niile gụrụ ya mfe ka dị n'uche m onye ga-emere m karịa Chukwu ọ dịghị onye ga-eme ọdụghị onye ga-eme o nwere mmadụ nke ụwa onye ga-emere gị ya karịa Chineke enyi nkụwa nwanne m ọ gbanọ gị mma ha bịawa ma ọ jụrụ gị njọ ha lacha kpamkpam agha dị iche iche ka ha ga-etu gị maka omegburu onye a ga-adagbachiri ụzọ nwa ọ gbadoro gị ọ gbadoro gị ihe ha ka ha iwe iwe onye ga-emere m karịa Chukwu onye ga-eme ụfọdụ onye ga-eme o nwere mmadụ nke ụwa onye ga-emere m ya karịa Chineke onye ga-emere m karịa Chukwu ama na nne m hụrụ m n'anya ọbakwa na nna m hụrụ m n'anya mana Chineke hụrụ m karịa Chioma nwunye m hụrụ m n'anya Chimeziri nwa m hụrụ m n'anya mana ọ dịghị nke ka nke Chukwu Jenifa nwa m hụrụ m n'anya Miracle nwa m hụrụ m n'anya mana ọ dịghị nke ka nke Chukwu ọ dịghị ihe rara ya ahụ ọ dịghị ihe riri omume ihe ọma niile dịrị ya mfe na n'egbuchi m Holy Rock Transformation Church. Holy Rock Transformation Church. The one who gave me a career.